Ọ bụ ọjị ikenga. Ee, ọ dị egwu. Ee, ọ wụsa. Chukwu Abịama rize eri nne. Taa na ọjị nụ n'otu ka ata n'ibe. Ihe anyị na-ekwu okwu ewu, anyị na-ekene eri nne na amamihe na-elu ụmụ mgbu ndị Igbo n'ụtụtụ. Anyị wee na-ekwu na ya bụ amamihe ya ata atọ. Anyị ya echi ya elie ele niile anyị kwesịrị n'ime ndụ anyị. Ọnwụ na mgba ji anyị dị nọ, anyị ga-ekwuchichi ebe anyị na-ekwu okwu ya. Anyị dịzi n'uri nne. Ihe a na-ekwu okwu ya na otu obodo dị na ọ bịara igbo anyị ga-egbu onwe ya. Anyị na-atụ anyị ụlọ ọjị ka anyị na-atụ mmịa n'awa ndị Igbo niile n'ebe ụwa sọtụrụ wee na-ekwere ya adịrị anyị mma n'ụtụtụ, ehihie na abalị. Ise. Anyị ji ọfọ dị ile, ọfọ Igbo niile, maka ọmụnwa aka ji ọfọ Igbo niile wee na-ekpokọta ekpere na ikpe n'ụtụtụ ọnụ, na-ekwu na ọfọ dị ile ya eme ka ekpere ikpe n'ụtụtụ dị ile. Anyị wee na-ekwu maka anyị gwara ya ka ọ lee. Ise.